Chineke mee, Ugomma, Ugomma, Ugomma. Well, how far now? Now my brother nna that babe yesterday. How far? Which babe? That babe wey we and you, me and you, me and you, wey me and you dey yesterday dey follow talk. That one wey get big nyash. That one wey get big nyash. Forget that girl. I get the song person. Oh, you let her follow am talk. Ugomma, Ugomma, O nwere voice m na-anụ. Ọ dị ka voice baby. Chineke mee. O nwere voice m na. You know the The voice. voice dey familiar. Ọ dị ka ọ na-ebe akwa. Yes, yes, yes. The voice dey Mo familiar. mo mo hear again. Mo hear again. Chineke mee. I dey hear am. I dey hear am. Ugomma, ewo Chineke mee. Ugomma, Chineke mee. Ugomma, ewo, ewo Chineke mee. Baby, wetin be the matter? Onwe na otu Ugomma chọrọ ya chọrọ kemgbe echirila. Kemgbe ole echi? Kemgbe echirila nụ m si nne ya na ozi emeta nụ ya ta akụbe. Akụ gịnị? Akụbe. Hey, Ewo, nụ ya Abobi, you dey hear wetin I dey hear? E be like say that man wan collect. Onye onye enyela nsogbu too much o. That man wan collect. Onye enyela nsogbu too much. Ole nga ọ, ole nga ọ nọ? Ọ ebe ọ. Ee, Chineke. Iso na echi gara aga. You dey go to this man. I don finish that guy. That guy, you own don be. You go to this man. Na for this town wey that guy go dey act anyhow, dey You do dey go anyhow to for this this man town. today. You own don be. Chineke mmụọ ukwu nọ n'obodo m a na-akpọ oneme okuku, mmụọ nnukwu oneme okuku na-abutere m ụzọ kwetere m azụ, nnukwu mmụọ a na-akpọ nnukwu mmụọ oneme okuku. Nna ya nọzie. A ma agwa ya na na ihe ọ na-eme erika, na ọ ihe ọ na-eme ka a na-ekwu okwu ya. Na ọ dike pụta ìhè ahụcha ya anya, na ọ na-anyanwụ na anyanwụ ka anyị na-ekwu. Anya ụjọ na-ata afọ ya buru ụzọ. I've come here to give you the last warning. Na ị kpọrọ ụmụ okorobịa ụmụ okoko ụmụ okorobịa na-esi igbo ka ha chọrọ ịnwụ. Awụ m anọ m na mmụọ nọ n'ikuku. Ị hụla? If you dare me again, if you dare me again, ọ dị ka na mbe jiri ụlọ etoolu, unu ji ekwu ụka anyhow. Ihe ihe ewu ihe Ugomma nne gị mere, m jiri tọọ ya tụ aka bụ mkpa ya. Ị bịa if you dare me, if you dare me, I will wipe all the members of your family. Enwe ike ga-afọ m. Baby, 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 no Then- fear, my sister, then- abeg, no fear, no fear. Na me be that coconut thing carry, abeg. Call my brothers, call people, make dem help me, abeg. Then can- Abeg, my sister, abeg, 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 my So nna ya sister. nọzie, ọ wụ Ugomma nne m ka ịpa bịa nga. Shut up! So ya wa akụbe ịpa bịa nga. Mechie ọnụ. Mechie ọnụ ara agbagbuo gị. Ama I will deal with your family. A na-eme unu ihe. A na-eme unu ihe. Baby, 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 abeg, no Abeg, allow, baby. no allow carry me comot here. No fear, no fear, no allow carry me comot here. Baby, Abeg, abeg, my abeg. sister, abeg. Onwe ebe iji akụba agaga, onwe ebe iji akụba agaga. Which akụbe? Onwe ebe iji nwanne nwaanyị Ị agaga. tụtarala m akụbe? Onwe ebe iji nwanne nwaanyị agaga. Anụga m olu nwanne nwaanyị. Ele ebe nwanne gị nwaanyị nọ. Ya wuru akụbe wuru Ugomma gị na-eme. Ga-eme gịnị? Ị ga-anya shi? Onwe ebe iji akụba agaga. Ọ gịnị? Onwe ebe iji akụba A mere gị ka agaga. ma mee olu ọchịchị. Dosa nwanne nwaanyị. A mere ike ya. Dosa nwanne nwaanyị. Lele ka anụ ọcha. A mere gị ka ma mee olu ọchịchị. A mere gị ka ma mee olu Dosa nwanne ọchịchị. nwaanyị. Dosa nwanne nwaanyị. Hey! Anọzi ịtala ahụhụ. Anọzi ịtala ahụhụ. Anụmatụ m atagaghị m agbụrụ ụjọ, atagaghị m mmadụ ụjọ, ya wụrụ gị. A na-eme gị ihe. Agbakwala ha, agbaghakwala m aka ọzọ. Agbaghakwala. Emere m ndị nwụ mmadụ ihe ma ọ fọgụ nwa. Anaga m agwa nwa m, ee, mara m ọsọ, ele ndị na-ebe, ee, ewo, mara nwa m, ee, ewo, ya bụ na nwa m, ele nwa m, ewo, ewo, mara nwa m. Nwata kama challenge ya wụrụ m. Anọzi onye ọgwụ. I told them that this year, the level of my brutality will be in a very high frequency. I will deal with anybody crossing my way. Nna how are you? This is your sister. Enjoy your sister. I got ya kaka. Lekwa n'ozi, lee, lee. Ọkwa ya Ọ ya nwụ, lee, look at him. Akwa na ndị anụ ọhịa ndị gufu ejile bịa chọma m. Ụjọ a na-ata afọ ya eburu ụzọ. Akwa nna chọrọ m ya. Afọ garị m ezi ndị anụ ọhịa nwụrụ ebe ya ke desperado kọsọ usperado ke life oh death.